Ọgbakọ obodo e nwere nyere ndị isi ọchịchị nke New Auto Spare Parts Market Nkpor inwe mkparịta ụbụ ha na ndị na-azụ ahịa ya na ịgwa ha banyere emeghị otu kwesịrịnụ banyere ịhafe ọkwa ọchịchị nyere ndị chịburu mbụ na steeti na ahịa ahụ. Esther Asanya gara ịmara ka ọnọdụ si gbatakwuru wee kwuo na ya bụ ọgbakọ dọtara ọtụtụ ndị na-azụ ahịa ebe ahụ bụ ndị katọrọ etu esi hafe ọkwa ọchịchị. Ka wetara gị akụkọ a ka o si gaa. Okwu ya oge ọ na-agwa imirikiti ndị ahịa bịara ya bụ nzukọ okwu, onye isi oche nchere oge nke New Auto Spare Parts Nkpor bụ Chief Stephen Ofole kọwara ndị ahịa ka mmemme nnyefe ọchịchị n'aka nke ndị chiburunu nyere ha siri gaa, ma gụpụtara ha ihe ndị aranyere ya n'aka, nke gụnyere ego ha nwere nke dị n'ụlọ akụ, akwụkwọ ụlọ ahịa ha nakwa ọtụtụ ihe ndị ọzọ. Ọ gwakwara ha na n'ime ihe niile ahụ ndị otu a ranyere ya n'aka, na ha enyeghị ya akwụkwọ nkwekọrịta ndị ahịa jiri zụọ ala ya nakwa akwụkwọ Bekee kpọrọ CAC registration nke ahịa ha. Otu onye n'ime ndị na-azụ ahịa n'ahịa ahụ bụ Maazị Emmanuel Izuagba gosipụtara mwute ya n'ajọ ọnọdụ ahụ, ma yọọ onye isi oche ọhụrụ ha ka ọ gbaa mbọ hụ na ọ natara ha ya bụ akwụkwọ. Tupu abagide ya bụ nzukọ, onye isi oche nchere oge gara njem nleta ịhụ ka ndị ahịa siri mee mkpocha na nzacha ahịa ha, nke iwu na-achị ahịa kwuru na ọ ga na-adị kwa izuụka 3 n'ọnwa ọbụla. Ọ gakwara leta ka ịhụnanya dị ụlọ mposi nakwa mmiri ha mezichara na ya na igwe na-enye ọkụ nke ndị Bekee kpọrọ solar light ha tinyesigoro na ngalaba dịgasị iche iche na ya bụ ahịa. Ọtụtụ ndị ahịa gosipụtara obi aṅụrị ha n'aka ndị ọchịchị ahụ ji bata ime ka ihe niile na-ekweghị omume na ya bụ ahịa dị mfe, ma kelekwa onye isi ọhụrụ ha n'ihi mbọ ọ na-agba iji wechigha New Auto Spare Parts n'ezi ọnọdụ ọnọbụ mbụ. Anyị nwere aṅụrị. Ndị abatara ọfụọ na-emezisi ife niile n'ụdị dị egwu, mụ ihe mee mmebi ha na-edozigasị ya, na-etiri anyị ma ọkụ na-enweta, na-achọ ka udo dịkwuo, ka aṅụrị dị n'ebe niile. Nke taata ha melie ife nwanne na ibe ya, gosi na anyị niile bụ ofu. Emelie ọfụma and anyị nabatala ya. O nwezi ụmụ ife ndị ọzọ dịzi na nwayọ nwayọ ka a ga-eji mee ya ma megide ya ma dezie ya edezi. Esther Asanya maka akụkọ ụwa ABS.